USA. Okwagi? Me burom no na egbuongi. Okwagi? Okwagi? Ige were no ekwenti gị gaga kpọ ndụ na-arụ gasket. Ha chiri tepu ha bịa bịa mee sure ebe ụsọ ekwe chọọchị akọla. Ndị gịnị? Ndụ gasket. Itiboribo. Che school. Gasket. Kama ị ga-akpọ ha casket onye abụ. Ewu. Ịhụ na ana m enye gị ọnwa ọgwụgwọ. Ọnwa agwụ ịkpọta hụ nwoke ga-alụ gị. Ama egbu gị. Ị ga-agwa mma m dị ọcha ka dị m oji. Kụrụkwa, kụrụ. Kụrụ anụ mpam nwụrụ anwụ. Ọ na mgbalaga. Aka ga-agụ mkpọrọ gị ahụ. Ewu. Tụtụrụ makeup te everywhere. Te makeup ihu gị niile na ọ dị mụ na ga na-azụ n'azọ. Ewu nwụrụ. Ka oge. Ishọ. No, nsogbu adịghị ya. I got them, read my lip. I got them all the any house. I got them eme. Bawala lodi. Guna nwoke kwan. Anụkwara m akụkọ gị na umere nne m na Anambra. Mgbe m gara holiday na Anambra, anụkwara m akụkọ gị anụ. Guna nwoke lụrụ dị n'oge. Anụkwara m sọfọ ntị. Fibroid amị agụ mkpụrụ n'afọ. Ọkwa nna m bịara bịaba bee logo art. Asị lụrụ dị n'oge, ọgụta awụ naanị m. Ọ maghị anwụju olu ụlọ. Ọwụnụ, nna m ọgwụ bee lụrụ gị art, akụkọ ya ha kwa n'elu azụ. Agadị nga aha aga. Ife na nna m sef, akụkọ ka ihe ha n'ọchị, anọkwara m sọwa onye anwụ. Nna m gana nsukwute ala niile, nga nna m na-aṅụ anwụ. Edehulalo, nna m ehulalo. Omenu. Banga lodi. Ile m anya lene m. Ma wala do kontos m no. Ka onwe nwoke hụrụ kontos m. Ga just ham like that. Nwoke shetai ma kwan male ma USA. I like them ha bịa ha na ndị male na-eme traditional wedding. Ha na-efelice ego. M si eko mmiri odudo ka ọwụ na ego. Ka ọwụ ndị tai blalioro nu gazụ ga tawaza ha arụ mma. Ndị US ụkwasị eji ha efe ego. Ọnwụ nwere otu ihe ha na-eme nna like. Anaghị eteki ihe serious. Yes ya, ịmakwasị mmadụ anwụọla ya sị wow. Yes ya nna ya anwụọla ya sị wow. Makwasị ọ bụrụ na niile anwụchara ya sị I know. Anaghịchara m ndị. Jebia ngaba chọm ụlọ dị any house.